Ọ̀nà tó bá yẹ jẹ́ bí ṣẹ́gi àwọn olóògbé wọn lọ́nkà ayé àbúrò lọ túbọ̀ jẹ́ bí lẹ́nu marine ọ̀rẹ́ àlà ayé kẹlẹ̀ bìbí ayé bìtí lọ́wọ́ lọ́wọ́ tó bìtí ìgbẹ̀bí tán ẹ̀rọ wáṣí ẹ̀jẹ̀ta ọlọ́wọ́ síta òbí sí ní ọmọ ọba ìsìnkú mọ́ọ̀dọ̀ ọdún kò sí ìgbéra ìgbà ìwọ̀n lórí fún báyọ̀ mi ayé ìtẹ̀lómi sínú ìdánilówó túbọ̀ sínú akéde mara kàmì ó tó tẹ̀lé mara kà ayé tẹ̀lé bí wọ́n ní bẹ́ẹ̀ ni ìbáyé ìtẹ̀lé lọ́wọ́ ayé ìtẹ̀lómi ní ọmọ máa lẹ́kí ọ̀gá àlà sọ́dọ̀ ayé tẹ̀lé bí ní ìtàlẹ́ náà sínú ìdánilówó níbi máa kí ìdẹ̀lú kúrò ìdẹ̀wọ́ ìtúkọ́ ló bẹ̀ sí kẹta ayé tẹ̀lé bí ní ìtàn sínú ìdánilówó organize ayé lọ́wọ́ ọ̀gbọ́n sínú ìdánilówó ase de bi se petara ka ti jaya ka ti le mawa fo bawo fanu ho bawo Ashman comedy. Big guy, what? No say you can. Wamula mugeto, jujule dinge boy, chikala kaya malo. Wamula mugeto, jujule dinge boy, chikala kaya malo. Ayaba chukuno di goma, anya bule buga. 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 Thank you very much.
say baby, mama sorry. I say baby, I come. Okay, now I say baby, see, can I say baby? See, can I say baby? Look at my man. See, can I say baby? Look at my man. I don't want to Yeah, what's up? Like, look at it. But I one and talk, I have one. And what I want to talk about another way, and I said, Nuna yo kunu manya soba jere betiano na kamala bono okono chogo jere to kanara dianya ha kunu manya kunu dianya biko awura kunu manya kunu dianya nyala dia wa kutama obo beseli wegu seli odo wa le bani na na ko biko sumara babu nya babu mayedi ndoya ko ne babu gwego makaja mama ibaja mama family kumatozo ha makaja mama obuna nyala dia nya putago yobe egu biko zona mana kutana na baba ko robu ko mbabu dia ona obuna diko zona obuna noko obuna ndo wa cholo binde dal piki egu ha sekere go munu sidi ko sibe ka kopo muna yo ju wa chomaya ejitele munya nyomaya sekata ko kwa gele na tebulu atata ko kwa gele na tebulu kuto maya wa daya aina meni na wa kona da bana nyanya somo da ko ta jene ekere ko munu sino nalo kono na la no ko no ko de ma iwa ma ibale kana ma se ko de ma di je ko very much ibaga dalo kunna no la ru ko no ay ko no la ku kono yanta okara wana thank you very much baba go obe ele wa tshele go na mafana I
Ọdún wo ni wàá gbọ́? Àìkèlè nìbí. Àwọn ọ̀tọ̀. Náà yẹ. Olùwọ́ ìṣàlẹ̀ ọdún náà máa fún mọ́. Olùwọ́ ìṣàlẹ̀ ọdún náà máa fún mọ́. Ẹ wọ́n ní kúrò ní kòkà wọ́n yá ẹyẹ. Sára bá ní ayé nọ. Àwọn ọ̀rọ̀. Àwọn ọ̀rọ̀. Wọ́n yóò ọdún náà máa fún mọ́. Wọ́n yóò ọdún náà máa fún mọ́. This is RDG. Kajian ada dia, awak ni kenapa awak ni gimana? Kacau ni jadi lucu aku nak dah, oh, awak ni. Oh, nak kamera nak ada. Wah, oh man. Adi tu munggo, hari bulan. Thank you very much. Mawali tulia makamunya cewa dia nyala mara bidianya. Kau ni kau belum menahu aku bidianya mara. Ha? Thank you very much. Thank you very much. Thank you very much. Amara bidianya wali kau belum menahu aku. Agora vídeo na Paraná, no Paraná, a cerveja na mão, thank you very much. Siga liava, olha melhor. Belum mana toza. Depois de dar na toza. Barulho. Makamu na digi na namba one. Chewe muna ni makamu na digi na namba one.
Tony. Thank you very much. Thank you very much. I'm not going to need to leave. I'm going to go. You know what you're doing. You know what you're doing.
Because see the little one of the people in everybody, see the little one. I know. I see the over. I can see the Yes. Authority man. You the Tyson. Revelation order. Revelation order. You the Tyson. Revelation order.
Ojo yo mago. Ayo jangan kita na kalau berlanta. Eu estou quando eu tiro nova ram. Tidak terjadi kepala. Tidak terjadi kepala di tempat. Aku dapat berpakaian merata. Aku dapat berpakaian merata itu. Sekarang, ada yang berkucing nova. Semua orang ada. Lalu, apa? Aku orang berbuat. Akan datang. Aku sekarang berapa? Ayo terus. Apa ada? Minum berapa? Ayo terus sama jalan. Sebab saya di sini mana? Kalau kita sini ya itu. Kalau ya ni, ada ni sekolah. Apa ada? Apa ada ni? Ni boleh jadi apa? Apa ada ni boleh jadi apa? Ayo terus. Sebenarnya, sudah berapa lama? Berapa terus? Ayo terus. Ono pada langka. Ono pada langka. Ono pada langka. Aina. Ono aina. Kamu je kamu. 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 Lihat, jangan balik udah tidak boleh saya begitu ni, Ayo tenang semua. Kita nak ini dulu. Ayo ini dulu. Semua nama sudah jadi, sudah jadi. Lalu, apa nama itu? Apa nama itu? Apa nama ini? Ayo ini, apa nama itu? Apa nama itu? Apa itu nama? Sudah lalu.
Good afternoon, sir. Good afternoon. I did not have any ego. Never, I do anything. I tell you, I'm not very good. I don't want to put up there. How do you go? Man can put a man in man walking in the marrow, put a man of Jiggy as a bat. Sana I never learn on the money, and I never went Murugo. Never had a break on a boom marrow. Never Marna Chia Padale.
ahụ m ọtọ na ezinụlọ ndị ụlọji Nwachukwu na ndị mmụọ Jade na ndị mmụọ mụ mmụọ tọmọ na ndị Anambra steeti si ka nkene ọra mmadụ bịara ebe ụdịrị n'ụlọ ji gba mbọ o mere m n'anya a na-akọrọ m akọrọ kerere mbọ elebe agwụ agwụ ụlọ nọ na GAB na-eme vidiyo sị m na-abịa unfortunately ọ dịka onye esi ebe so asị m ka m kwuo na onye nwudoro onye Awụsa agwago na ịnwudo onye Awụsa dịrọkwa izi ụnụ gbalị mbọ ri na you people really tried so much and ekenela na ọbụla I may have the opportunity again enwere ike ma mma nwere opportunity ọzọ ikwu okwu n'aka njisi ka nkene ụlọ kịta o nwere na-efe otu si n'aka ụnụ mere megbuo mma ka ụnụ n'ala Igbo dike mana nwa mmụọ ọrụ mmụọ jadi na-eti egwu bịara dị Sunday si na ọ dị ka o si dị anyị mee ka esi mmekwa ụdị ọbụla anya ji dị eji na-eme eme ọ dịgo ka esi dị azọ nnalụ daka ị nwere igwe okwu vote of thanks ka nsị ka nye ka nkene unu bụ ọra mmadụ ndị dalịkwu nnọọla anyị ebe na ịdara maka ude ekwe ma na ịdara maka mmụ ma maka nwanne ọka ma Igbo dike na onwe ya ọnụ ọbụla iji maka ya nwee bịa Ashman bụ ndị na-eme vidiyo ọ ma jiri broda abalị ochie abụrọ m enwe ka ọbụla ala nọ na ya dị mana ebe ọbụla isi bịa azụ ka nkene unu thank you very much ọnọdụ ka dịkwa o nwere ọda relative families Bama authentic bụ nna ochie mụ na-abụ onye si ka nje zụọ ahịa simenti ọ bụ na ọ bụrụ Simon Udoka na simenti ka nkara iji na-ele mana Simon Udoka si m nwe ebe na-esi nza ọ sị na rịbag dị n'ahịa simenti mụ rapụ simenti ka nlebe tais n'ebe nwee ka ezi dị ọ nna ka m ji zụrụ ahịa tais tata wee bụrụ igwe tais na ana m anadịrị bụ nabụ ọga m ọ na-asị akpụ nnu na alụsa chukwu gozie gị biko a na-ekere gị ọra mmadụ nwunye anyị na-abịa mana abụrụ m na ọ na-arụrụ arụ mana emesịa na maka abụ na n'oge thank you very much igwe taisi oti taisi ọmọgọ nke bụ nwa ogwu ụdọchi nwatu ogwu anyị kelele gị segedalụ o chugozie gị Anambra na yino na bụ na ọgụgụ ime nwakwa na-esi kọwale okwulie n'ebe ọsị n'iji ọ bụ n'iji maka ụdọ ọkụ nwanne ya bịa nje o kwusie gị ike ọ bụ n'iji maka nya bụ nwa ogwu bịa o busie gị ike ọbụna maka nwanne ọka ka iji bịa busie gị ike bịa ndị egwu uche unu ya adị ahụ rapụ na testene ka anyị mekwutegodu diko ne ana m asụrụ azụ ile maka unu abụọ m azụ ile diko thank you very much ọ dị mma senatịrị m teknetu ma ọgọ na-esi akịrị m gị n'ikwulu chugozie gị o ị na-ekwulu ọra n'ime ukolo anyị cha niile nọ sekendalụ o eji m pisi akwa n'aka obi akwa ịtọ 2000 naira si ya ewetele bụ Sunday Chinwọba ya bụ Leki onye mmegbu ka ọ bụ Ikudaji Nwachu Sunday Chinwọba melibede mma owetele bisi akwa ịtọ etinyere 2000 naira ọsọ na-abalị igwe Ikudaji Nwachu maka abịa soro onye mara Leki anyị kelele gị isi Chukwu si ego Azia Kanya Rasu Dikoni thank you very much Banene kuma kenne bu ndale bate munyabodo ponindia secretary take note ndale bate ngayo kuma ke ndale bate melele ma 20,000 naira transfer Chugo Zieki ogololu gono ndị egwu o nwere nsị ka ngwa unu nwunye anyị na-abata ka o kene ndị mmadụ ma nwunye anyị kenesie ndị mmadụ bụ ndị abụghị etiwegodu nọ ndị abụ bụ mbọ thank you very much
Bene who matters. Chairman never read the 2,000 naira. The damage have already been done. The damage have already been done. As it is start the man, I enable one after another. Instrumental. We are trying to act maturely. If not, we need to deliver Mabana Sunday. Mandina Teti, who is not first ever. Oh, yeah, do surprise. Just are you? And then I come over now. I am I'm a manager, Palo. That was violence. I'm not even Palo too much. I'm about the way you are Bayala. That is not from the I'm going to lead you. I am Polo. No, Iwo jere wa na agwala anaghị ala eduji ya n'ebe nwa ọ na-agwala enyi m 2000 na kasara tere ya da 2000 na bụ egbe telebigo biko daji nwachu osini aja ata na mbara na oyindi na na bụ ọnụ egwu nwoke na nwaanyị ovu obi na iwa adịgo njikọ ka na soludo Anambra niile nọ n'ebe si na eji atọ onye ọbụla ọnụ egwu onye mmanụ ka ọ nwetara biko ka a na-agwasị anya one by one dị egwu bụ ihe na-enye nwa azọ nna ya anwụle o nwere ihe ọzọ na-enye m obi anwụle echa nwa nchaliko nke adịkwa nke bụ ego ọnụ egwu dị 2000 sasị ya naanị ọ dị mma igwe biko ụdachi anyị kelele gị anyị ma n'izuli ya sonu daalụ na-edubu ya oge anyị akpọghịte dị egwu ka ọ na-aga aga n'ibe egwuru ka na-eme ụlọ ka na-esi ebido abịa echichi ya egwu jela wee ya abịa ka ịgwasị anyị okwu ma o nwere ya sị ka m kwuo biko abechi gị na-agwasị anyị okwu na anyị nwere taịm ụnụ wọchị na anyị bidoro n'oge anyị na-enye onye ọbụla 20 minutes oke biko ka anyị nye onye ọbụla 10 minutes 10 minutes biko mali onwe ọ mụtara ya gwasị anyị ya na 10 minutes
echeke were lalọta n'ọnụwa ebelekwa ego lalọdụ oke bụ abụ ọbụ asị ụdọchi nwachu wobụla na-esi bụ mmanwụ karịcha igwe taisi elugo ihe egotekwele m maka na mmanwụ ebidogo mmanwụ chiego nwanne meriva ga-esi ọbalị ọrụ ọlụ ekpe egwu nladogbu ike ọgọlọbịa sajelije ọdịni ikuku mmanwụ na mmanwụ ihe onye chi emelata ọbụlata mmadụ achọrọ ya n'ike ihe ndị agbachi m okwu igwemike egbeleba ụdọji nwachụ egbeleba nwachụ ọgwa igwurike chieduwa mama elibe ọgala amaka onye kere matebe nna ọda opuo n'ime odigo ka ozi ọdị makolina nwanne nna isi a makolina nwa mama mmadụ abụrụ ọgwa churu anyị na-ahụ na ebe oke lebara ebidogo egwu chedu hai ba bo zoi ka na balaga de ko ya ka ha ga no mo ikuku oi mo wa ga no le na mo hi ba ai bo ke le bara bo ngaro chedu hai ba bo zu bo bi ka ne ya ka ha ga no mo ikuku oi mo wa ga no le abala mo mo sa ide na na kwa bo cha wo bo no no double you never can do you can never know ya you can never what we can never can do come on tell you go check camera is here abala one no say you do na na go go for love ya oh the one no say you do na na go ọmọ wọn ni ta to one day what is one day is your man ọmọ na wọn no say abo go love ya Allah go one is araba kai kana marabeli chego ram one ubi wọ́n bá dẹ̀ sí káwọ́ tẹ́lẹ̀ kò fẹ́lẹ́ rẹ̀ wọ́n bá dẹ̀ sí nà kọ́lọ́bọ̀ wọn abẹ́lá akẹ́kọ̀ọ́ ka ìlú náà wù tẹ̀ wọ́n ju ọkọ̀ yẹ ìmọ̀lẹ́ mọ́ ekùmẹ́kù ọ̀rá nìgbò ọ̀rá nìgbò ẹ̀dọ́gbẹ́ntì wọ́n ọ̀nà mẹ́fà bàjì wọ́n bá tí wọ́n wẹ̀ wẹ̀lì ihu wọ́n ní wọ́n bù wọ́n lé ikutu wọ́n ní wọ́n ikutu adịrọ mma na wọ́n wọ́n bá n'esi ikutu adịrọ mma na wọ́n ikuku ha na-ega ẹ̀dọ́gbẹ́ntì ka iwu tere wọ́n ní gọọmenti akọlụ iru m akụkọ ọba ahụ Iguma evolution. Children want to find out about no. Children you want to children you are in. Urumi unolia ebiga aben unolonga ebiga aben. Bright Vigo unoke bebe ekata Bright Vigo. Bright Vigo Bright ukwela eleno Vigo Bright yokamwa Bright Vigo kalasia gedove Mariga wasra wala gedove Bright Vigo Jono wana eliva Jono wana hoka wune wole amma odi acho wole magena Abeji salabi gedove tí ọmọ wọn náà wọ́n ta wúni àwọn ni àwọn àdéhùn ọmọ omi ní ẹbẹ wọn lọ. Débìrì wọn ní bàbá bá wúyẹ́wúyẹ́ náà. Alùpùpù ọgbà náà wò pé mẹ́rẹ́ náà wúyẹ́. Tí ọmọ wọn náà wẹ́ ọgbọ́n wọn náà ta sàyẹ́ wọn yẹ náà. Udóga náà mú fẹ́ wọ́n wẹ́ ìwò.
Ugoga na mo bata vale bomba. What you want to baba no vale bomba. Obale abansi ika. Ugoga na mo bra wangu. Wata hona ni nebu wanda. Ibinugu. Eliwa na kwan. Eliwa ya kwete. Wana kwan ofende ko mama koti wag. Eliwa iye butogu. Eliwa agwago. Wanda utana na kwan oye usiwe modi. Tell me the Baba and hold Ogala Hundo. Otomoto, not give us a Mampale, Ogala Hundo. Tell me one day when it's on a Calesia, you so no Jaya, Ego, my walker, Diana, or the children of my brother. Remember, I did your number. Onion, don't know why. Millennium, Malemane, I valley. Ibu ka ngwe ba mota mmadụ mota onye ọzọ na-ebe. Ya ka ndị akwa mụ nne m n'ụwa na onye nụrụ nwaanyị jidere uche ebe mmalema n'elu anyị nọ. Igiligo ọma tụsa mụ na mụ nne m n'ebe anyị nọ. Ikuku ọma na-enye ndụ n'ụwa biko kwụsị mụ na mụ nne m ume Igbo. Ikuku ọma na-enye ego biko kwụsị ndị obodo anyị n'ebe anyị nọ. Ikuku ọma na-enye nwa biko kwụsị ndị na-achọ nwa n'ime anyị tata. Ebe anyị na-eli olili be malema. Igbo bika ụdọji nwachụ bike mgbanwe kenego gị nwanne. Ụdọji nwachụ dị bike ebike nwanne. Igbo bika ụdọji n'ọnya jele n'ọnwa anyị mmadebe n'ahụ nọ. Obodo tụjuo ụbọm n'ebe anyị nọ anyị na-eli olili be ọma. Igwe bike ụdọji ibe dị mma ka ọ bụ anyị bịa na-eli olili be ọma n'ebe anyị nọ. Ebike nwanne m ibe dị mma ebele gị n'aka n'arụ n'elu ụwa. Igwe bike ụdọji na Imo na ya bi olile ọzọ n'ibe anyị nọ. Anyị niile ezukọ n'ụlọ ibe gị ebe lụrụ. Igwe bike ụdọji na Imo time na ya bi olile ọzọ. Ibe ọma ya na-eme n'ibe ọma ka anyị nọ n'ụwa na-atụ anya n'elu anyị bịara. Ewulu m na adịwo mma na ọ bụrụ na ọ ga-adịla anyị na mma n'elu anyị nọ. Ije n'ụwa mụ nne m ije n'ụwa na-esi n'aka n'aka na-abịa mma Igbo. Ụwa bụ ihe mmadụ elu ka dalịbụ nye aka ya lụ n'elu ụwa bịara ebe ndụ. Ụmụnne m ụfọdụ nọ n'ụwa na-ebe awa n'ụwa n'anya ma bụrụ ibe elie. Mana ụfọdụ ndị nọ n'ụwa na-eli ihe n'ụwa adịghị ọma n'elu n'ebe anyị nọ. Igbo mgbe egwube n'ije ndụ na-esi n'aka n'aka na-abịa. Our destiny is different, same all are not the same things. As our faith difference, our characters is also different. As our faith is different, our characters is also different. As I am singing my music, I ask you, can you hear me now? Take of Islam steady, they win the best. Take of Islam steady, they win the best. Take of everything must be possible. Owabu chukune loba monye cheveleze no wabeze konabo. Igwe bika doji ibadi maebelege na ganairo. Wobu doji wachu nega na lenge. Wobu doji igwa taisi mawe kelego gebigi. Oji tuenke mobo wobu doji wachu nega na lenge. Oji tuenke mobo galawe lobu no waineli egele. Wobu doji igwa taisi wabelube wana yaka nenowa. Egwulu na iwe ọma ya na-eme maka na ọnya ka anyị nọrọ ụwa na-ebe ekpele n'elu anyị nọ. Iwe ọma anyị na-ekpe ekpele na ọnya ya ekpele anyị na-aga n'elu ụwa. Igbo ka anyị bilibe n'ije n'ụwa bụ onye nọsi ọ nọrọ ebe obi. Iwe mmadụ n'obere n'ụwa na ọnya ka ya echi nweli na-egwu okwu ya n'elu anyị bịara. Leka ndị ọkwa m nne m onye bịara ụwa biko o ji ise ike m nne m n'elu ụwa. Udogbo ọdụ na-ekele gị nwanne m. Udogbo ọdụ nwachụ na-ekele gị. Udoji oge bụ dakpala m nne gị n'elu ụwa. Udoji nwachụ odogwanye m ọcha mmanwụ ekenego gị nwanne m. Egwu ekenego mana gbara m Igbo. Igbo ọrụ abịala ije n'ọnụ ma ekenego unu niile n'ebe anyị bịara. Ana m egwugo onye echiri nye zelu m nna m. Egwuru m na ime ọma anyị na-atụ anya n'ọnya ya ebele anyị na-aga n'elu n'elu ụwa. Ụmụnne m n'ije n'ụwa bụ onye nọzi ọ nara ebe obi. Ime ọma anyị na ya ojuwo n'ọnya ya ebele anyị ụmụnne m n'elu ụwa. Udo dịrị ụlọ Igbo. Ụmụnne m ndị obodo anyị ojuwu goziri ụlọ Igbo ndị be anyị ndị n'ọla anyị.
Imazola mawe kene go wana. Imazola wana modogo ya mo abu na kana lenge. Wa babu na talaya ni no wana. Imazola wana magala welobu kene lege eli ne lowa. Odogo wazola mawe kene go wana. Imama na yo juwo no na bela ya na kana no ne lowa. Umunne bodo de golo mana kana le mono. Asimudo ni ludo mi bunde banye ne dola. Ibo no jobo gana na le nuwa. Ojo boga na makofuki deja ga nenu o aibel. Umune munde bodanyi no tuwo kuku nenu wa ino. Ekulum no nya wa de. Ibo no tuwo kuku nenu wa. Obodo no nya wa da. Makana mili malugo nenu wa. Ona haruko talugo. Umune anya mulugo nenu wa ino. Ya jali lugo manibono. Onye chemelaze nenu wa. Buwaze ko ya Ibo munne monyeji ya saga nenu wano wedo iwe kole hako. Kaisi milata wanata ni baino. No wamasi azu ako wanao. Obodo de ma ojuwe pele kona dila nye na manenu. Ibe biku doji wacho na kanalenge. Odoji wacho nogo waloba nogo wanyi madame na ono. Odogo wangi jeli belu tugewa ya tata. Ibe biku doji odogo ya moja. Mangwe kenego kiwanda. Ima maya beliki imagine no wakale akange tolaya. Igo bika na imosu na ya bibe gozo. Le bigi wanda miwa di maya beliki na kana no neno. Ama babi isi mawe kenego kiwanda. Basile kume kenego kiwanda. Basile wanda ekwa nyeke nego no munna mumebo. Umo badani munde munde nego lo mana kana le mono. Buchindo ba angi boje buchi wafana na India. Onye mutu wa fada ogba yeke nego no munna mumebo. Buchindo ba nange bo wana go de wana. Wana ko elidi kana kana lenge. Buchindo ba ekwa nyeke nego no munna ne Bible. Igo biku doja no ba wanye mana na ono. Aligo ba oye uzo mawe kenego no munna. Cheda na babele ba gwa na icha. Eli ba de gwa wele mezechi. Mawe kenego gene ba eno. Eli ba de gwa cheda na ba ne kenego gwana. Eli ba de gwa wa ba lo da se do roju. Dese ni go bi won o ba lo Wọ́n ní ẹjọ́ ìdáwó. Lọ́sẹ̀ ní ìdẹ́gun nínú lò. Ayé ìdíjí dẹ́gun nínú lò. Sílẹ̀ owó tuntun lò. Dátà náà wò táwọn gbọ̀gbọ̀rú jẹ. Dátà náà wò táwọn gbọ̀gbọ̀rú jẹ. Ayé mọ̀mọ́ mọ́. Ayé mọ̀mọ́ mọ́. Wọ́n mú mọ́. Lọ́sẹ̀ ní tí wọ́n àdúró. Tí wọ́n àdúró àìsí. Ṣé wọ́n àdánwò ń lọ mú nù? Lórí tí wọ́n lè nà mú wa. Wáyọ̀ wọn nà ẹgbẹ́ tí wọ́n dàgbẹ́. Wáyọ̀ wọn nà ẹgbẹ́ tí wọ́n dàgbẹ́. Ebi làwọn wọ́n tọ́jọ́ nù. Ó sì bẹ̀rẹ̀ àdùn náà wò nù yẹn. Èmi ẹ̀ ti yí lẹ́wọ̀n tí àwọn ojújú. Ayoko oko, namu kusia, namu kusia, ewo. Eleni ni chi wadu, nanu chi wadu, nanu manegebo, nanu wajo, nanu wajo, nanu wajo, nanu wajo. Ask if you go there. Chama, open your name.
Sunday one more. Sunday big one. Sunday big one. Sunday big one. Sunday big one. This is the way. Oh. One number ice. No more one number. There's a one number. One number. There's a new one number. One number two way. One number. You want to look at the beach and then one number. Then two. Then you make it one number. Then I'll be one number. Then I'll be one number. I am a mobile level. Then you make it in it. And if I were you're going to Maybe let you ice. Maybe let you
Nana take a one no. Nana take a one no. Nana be check. I will not let you. I know us. Where do you make this woman? Daddy, no, your teacher. Nana be check. I left your phone. Nana take a one no.